Ọbọkwa n'inye ya azụ bụ isi mana ịkụzikwara ka esi enweta ya bụ azụ. Maka na onye nyere ya azụ kụzikwara ka esi akụta ya bụ azụ, onye ahụ emekalịa. Ọ bụrụ na ị chọrọ ka m mere a special prayer, you can send a request. I will accept your call here. You can send a request. I will add you here and pray for you. O bụ si na ike dị n'ụdị mere ya ji egbu agwọ. Agwa gị na-ejiro maka na Baịbụl kwete na Jizọs, mana ọ bụrụ na ije Jerusalem ị ga-afụ ini ya. Ejighị m maka Baịbụl kwete na Jizọs, mana ije Jerusalem ị ga-afụ ini ya ebe aha. Kedu ka onye niri na Jerusalem ka ude si na-ede n'ụwa niile, mụ na gị bụ onye Afrịka bụrụ onye isi ojii ma na-anụ afa mana ọ na-arụrụ anyị ọrụ, isi m ekwetana na ya. Ụmụ Chineke adị akpagbu ha akpagbu n'ọnọdụ ọbụla, maka na isi na-abụ eze na-abụ eze. Isi na-abụ eze na-abụ eze. Eze na-esi na chi. A sị na tata bụ eke ya eketere gị ọṅụ, ketere gị udo n'ezinụlọ gị, ma ketere gị ihe ọma. Onye kepụrụ gị ogbochi, kepụrụ gị akpata na-eji ihe. Mana ọma akwa asa ahụ marakwa onwe, maka na ọbụbazi ime ote onwe. Ose ọjọọ adịghị ejekwa ọgụ ihere, maka onye si na ose ọjọọ adịghị ire, ịma na o si n'aka onye ji ose ọjọọ ahụ. Na ose ọjọọ adịghị ire na o si n'aka onye ji. Anyị nọ na Africana Beach ka ekpere nwoke ekpere nwaanyị ekpere. Ihe ọbụla ka ị na-etinye aka ka ọ na-agaziri gị agaziri, ka echiche ndị iro ghara ime na ndụ gị. Ọ na-abịa ihe bata ebe ọchịchịrị nọ, ọchịchịrị agba ọsọ. Ọ na-abịa esinye ite n'ọkụ, egwu a na-atụ ji. Ihe ọma ya bụ nke gị. Ya bụ onye eji ama atụ, ya bụ onye na-eji ọnụ akọcha akọcha, ihe abụ onye eji ọnụ ama atụ. Ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Agwa gị nke ọbụla ị na-eme, kwụbakwa aka gị ọtọ. Esokwa na nwa ọkụkọ wee rie idide. Esokwa na nwa ọkụkọ wee rie idide. Ihe ọbụla ị na-eme n'okpuru anya bụ kwụba aka gị ọtọ, bubekwa Chineke ụzọ. O nweghị dị ka Chukwu, rapụkwa ihe a na-eme. Anụ nwempi nwempi. O nweghị dị ka Chukwu okike abịa ma hapụ ebe a na-ekwu. Hapụ ọgwụgwọ. Onweghị ihe dị ka ọgwụ. Inwe challenges in life, ma na onweghị dị ka ọgwụ. Mistake ahụ ị mere na February emekwana ya na this March. Mistake ahụ ị mere last year emekwana this year. Sọsọ ofu ajụ ka ị ya ajụrụ m onwe gị ebe ọbụla ị nọ na-ajụgodere m onwe gị ajụjụ. Ya understand? Ebe ọbụla ị nọ jụgodere onwe gị ajụjụ. Ajụjụ ị ya ajụ onwe gị bụ ọrụ niile njere rụọ na ọrụ niile ya rụọ na Disemba afọ a. Ifubago sign we. Ọrụ niile ị rụrụ Disemba, ifubago sign we. Ọrụ niile ị rụrụ Disemba Jenụwarị ka ije. Ọrụ
ọbụla arụ na Disemba wee banye Jenụwarị wee ruo na afụbeghị rizọtụ ya ka na-akọkwa one story or the other. Mmụọ nke a ji isi n'iji ụgwọ nnekwu, nke a ji isi n'iji ụgwọ oke ọkpa, ọ gazi ike ka stori ọnwa anya ka a na-agwa na nwa na-ata arụ n'afọ. Kee ka mmadụ ya esi ya rụọrọ gị ọrụ sinsi Desemba, rụọrọ gị ọrụ Disemba ma ọ bụ Jenụwarị ruo na aka na-akọkwa ofu akwa ahụ, o wee bụ ụmụazị n'ibe a na-eme. Ụfọdụ ka arụkọtara gụrụ n'ọrụ mmiri, rụkọtara ọrụ mmiri, rụkọtara ọrụ mmiri, rụkọtara ọrụ mmiri, enweghịzi nke na-eme ihe agwaziri na anya jezie ka o jee buru ndị mmiri debezie na ya dị na-enye nri. Asị ọcha ọ sị ga enwere chi ọzọ bịa lụso ya, ọ bụrụ na ịma ihe narị na gboo na-enwe ndị ọlụ ka a ji bi ụwa. Mgbe anyị na-abịa anya narụbụ ị gara agwa n'ihe mgbe asị ya jee buru ndị mmiri na ọ nwee ya arụwuru gị ọrụ mmiri, ọ mara ya ama jee buru ndị mmiri jedebe. Mmadụ Chukwu kere eke na-eri nri 3 times a day, na-eku ume, isi ebe a jee ebe dibe. Most of the stories nna anụ ije ebe dibe asị gị na agwụ mara gị na ọrụ ọrụ gị agwụ debe ebe. Jee jụọ nna gị ha na ha na-arụ agwụ eje edebebe dibe. Ife iruo n'oge n'obi kara gị ije rụrụ agwụ jee ebe nna gị, jee ibu na inwe ebe nna jee ha na obi gị. Nụrụ na-arụ agwụ debebe mmadụ, mbịara na-echi eze na onye ọzọ ya abịa be mmadụ karịa ya. Ịdọrọ ndị mmiri gị debe ebe eze nwaanyị, ihe abịa be mmadụ karịa ya, gwa onwe gị eziokwu na anaghị adọ mmiri edebe be mmadụ. Adị adọ mmiri edebe be mmadụ, adị arụ agwụ nsọ edebe be mmadụ. Esi na mmadụ na idebere chi gị be nwa dibe, ị na-akọ eri, a na-edebe chi mmadụ be dibe. Mbịara na-echi eze na onye ọzọ. Ị ma na ị bụrụ onye nọrọ gị ụwa debebe mmadụ were agwụ nsọ gị debebe mmadụ, automatically I'm in control of your life. Ọkwụbe nke ọ nọ, ọkụ mụ na-enye nri, ọ maghị onye bụ. Ọ kwado onye na-enye nkịta nri ka nkịta ma, nkịta amaghị onye gotere na onye na-enye nri ka ọ ma. O wee metere m one place sị mụ na ebe m na-akpụ isi mụ na ya na-ekwu okwu, ọ nwere akụkọ ọ bịara na-akọ. Wee na-agwa ya na omenala na ụka bụ ofu. Sị na omenala na ụka bụ ofu ihe, na onye anyị eri ka anyị eri, anyị eri m o wee mepe ọnụ sị na eje na sọnwịa ege na-agbari ya wee jee sọnwịa sị ya na agwụ, mana ya arụ na dị agwụ ọkazie njọ. Ịnọrọ life ishi ya this life broadcast, achọrọ m ihe m bịara na-abụ ka etigbu aka ebo nsugbe. Ọ sị na ọrụ agwụ ihe ga-ekazie njọ, nsị ebe ka ị rụrụ ya na the person rụrụ ya debe ebe, and ọ na-akarị ọkefuru ndị dibịa Anambra nke ha ka ọ na-aka n'isi. Tarara m ndị dibịa Anambra gbaghị na-eyi arụ agwụ. Ijeru ebe mmadụ ịrụ agwụ nsị gị dọọ onye ụwa gị. Ụfọdụ na-ese ndị pichọ ha ekede n'osisi atụrụ atụ debe ebe dibe, na-egbusara ọbara isi na onye ụwa gị na ọchị gị. Ebe ewu debe anyị bụ ndị Igbo na-atawuo n'onwe ụnụ n'afụfụ. Ọ gịnị na-eme ife nke a? Ekwena ka aghọgbuo ohu. Enwezikwa onu nọ n'ọzara na-ekwu okwu. Enwezikwuru onu nọ n'ọzara na-ekwu okwu.
my children, my people perish because of lack of knowledge. Knowledge egbuga anyị o. Ndị be anyị na-perish because of lack of knowledge. Nya mere mmadụ ya esi jee be dibe jee rụọ agwụ be dibe tọtuo onye ụwa be dibe nọrọ obodo oyibo ọ nọrọkwa Naijiria ọ nọrọkwa ị bụrụ na onye ụwa ma chi gị ma agwụ ma ndị mmiri gị nọbe mmadụ bụrụ tenantị. Kedu ka chi gị esi ya bụ tenantị bụ be mmadụ ị ya abụkwa tenantị agwụ si gị nọ tenantị ihere ahụ eme gị na ndị mmiri gị bụ tenantị ịpụta ị na-agbagharị m na-ebukwa eze nwoke iji burukwa aka ji ọfọ my foot. Ịrụrụ agwụ be mmadụ ịdọtụrụ onye ụwa gị be mmadụ ndị mmiri gị be mmadụ ha ncha tenantị ebe ibi be mmadụ. Chee ka onye ụwa esi ya bụ tenantị na-asị anya bụ ihe ego ihe eji ya arụ n'elu. Chia meseji ka ọ gaa agwụsị gị bụ tenantị mgbe ọbụla every month ị na-ese ndị ego ka egbuoro ebini n'ihu agwụ nsị gị ka egbuoro ebini ị na-ayọ ego ka ị bụrụ mmadụ mana ọ bụ tenantị. Anyị mechighị landlord omego landlord na ọ nọrọ be mmadụ iche na ọya onye nọ be mmadụ power dị limited. Prince ịmara ọ na chi gị bụ tenantị na-ayọ ego ihe eji ya arụ ụlọ na-egburu ebini everyday tenantị chi na tenantị agwụ a na-efegharị na Facebook. Ife a na-afụzi na Facebook bụ tenantị chi tenantị agwụ si tenantị ndị mmiri eze nwaanyị nke a ka ịdọbara udu ndị mmiri gị oke ite ihu bụkwu tenantị ihere aja eme gị ihe na-ebu ihe ego bụ tenantị a na-aghọgbu unu. Oke ite nyere m ego mmeje ebe nna m rụọrọ chapel share this message. Oke ite m bụ ime ego eje ebe nna m rụọrọ chapel ifu ka m esi ya modernize chee mmadụ na onye ọbụla ihe nna afụ anya na-ebu ime ego esi ya bụrụ tenantị be mmadụ teki ihe agwụ nsị m mere njiri dị ebube agwụ kpọrọ n'ọrụ eje ebe mmadụ bụrụ tenantị. Onye mere ụfọdụ pastọs ji wee nakpu nye mere ụfọdụ pastọs ji nakpu ụfọdụ ndị amụma nakpuo ndị pastọ na-awụ ha aja na garị maka na pastọ bụ onye agwụ mara ajezebe dibe arụ ọrụ ha agwụ ịpụga na pulpit na-akọcha dibe onye ghi nsogbu na ụrọ ọfa agwụ nsigidebe ebe oyi eti ya ikwete na ụgọrọ na-atụ oyi nke ka ihe eme you have to surrender because na ike jiri bịa ụwa ime gị tenantị bụ onye ọzọ. Ọmụ akụrụ prince any oke ite wey give me money nrụ ọrụ chapel ka m ma arụrụ ya decorate ya na-emegodire feast every year baa ya ezigbo afa ọbọkwụghị oke ite wikenye okitesin chenji afa ntoki nwa okitesin mmadụ na-agaghị ebe oke ite ihe enye sweet name ya atọ ụtọ okitesin. Enweghị m ike iwere ihe na-enye m ego debe ebe mmadụ ka ọ bụrụ tenantị a na-enyere ndị ụka kwurue.
esi n'ibu odogwu ịpụta mee ihe odogwu na-eme si na ịpụta na-amacha ebe a most of ihe niile na-afụgharị on social media na-amachagharị aka nchọbeghị ikwu okwu ajọsụ nne n'ụlọ iji zoo odogwu ruo a na-eri ọfịs ụdị ka ha rikọtara m si obodo oyibo nata Naijiria nwanne afọ bakwara okite si nchemba ụna okite nyere gị ego rụọ chemba ebe nna gị nakata ije ịkpabe ọga ihe ma akpọ ya bụ okite si nchemba rụọ ọrụ ezigbote chapel tọọ ya ihe a na-agwa VIP rọg ifu ebe m na-emere mmemme ị mara na akwa akwụrụ ọ bụghị na-enye m ego ịrụ agwụ idebe o nwere obere bafụ ha na-eji eweta eji arụ agwụ a arụọ ya obere bafụ white eme ma ha mezi plastik gara ọnụ n'ime ahịa n'ala Igbo ite igwe ụkwụ ịtọ eji edu nwaanyị na ọnụ ọdịnala Igbo gaziri ọnụ maka iji egbu ọgwụ igbukwa ọgwụ onigbu tupu 1.something million kwesịrị inye gị ego ihe enye gị ego nta ọkwa ire na moto were eje gwọ ọgwụ arụghị ọrụ ọkwa ire gị ụlọ gị ijego na loan ị na-agwọ ọgwụ agwụsị gị bụ tenantị be mmadụ pụta na-ewetara m okwu na WhatsApp ndị mmiri gị bụ tenantị be ofu eze nwaanyị ịpụta ebe na-asị na ma makwa onye bụ na eze nwoke ka ịbụ na eze nwaanyị ka ịbụ na onye mmiri ka ịbụ onye mmiri ngịnị mana ndị mmiri gị bụ tenantị be mmadụ ịbịa ebe a na-akọrọ rọbish na-ene ebe a ịpụ ọkịta na ije bụrụ ndị mmiri ejedebe ebe mmadụ na-akpọzi onye a na fon ka ọ na-enyere gị ya nri ma chefuzie na ihe na mgbọrọgwụ dị n'ime ọhịa na-arụ ọrụ chefuzie na ọgba ga-enwe chi ọzọ belụse ihe niile rụrụ ọgwụ si be mmadụ na dọchi ochi ihe niile megore since last year ya last 2 years afọ a ka ije ka o siri dịzi na kọntena onye na-abata ụna na-ala nke eziokwu gbakwuru onwe onye akara aka na-asọ ọbara nsọ onye pụtara ịbịa onye ọbụla pụtara kịta na bụ ịmachara gị na ịmakwa onye bụ iso na ndị oke ite gị bụ tenantị be mmadụ ka ọ bụ ndị agwụ nsị ha ma ọ bụ onye ụwa ha bụ tenantị be mmadụ ọgwụ karịa ọgwụ ọ bụrụ ọbara ọra abụghị mgbe ọgwụ ji bụ tenantị be mmadụ ịpụta na-agba na ọgwụ karịa ọgwụ ọ bụrụ ọbara ọra mana ọgwụ bụ tenantị be mmadụ isi atọghị bụ tenantị be mmadụ igbo bụ bụ tenantị be mmadụ ọkụ ya agbaghị bọsọ onye ọ bụ tenantị be nọkọta akpa ọgụ na fon gara ipik bọsọ aka ihe ekute na ogoro na-atụ oyi mmanwụ na-apụ apụ ekele me anyị na-eme ka ọ dị mma na mana ka ọ dị mma ka a na-eme na ọ ga-adịkwala n'anya mma n'aba Chukwuoke abịa ma onye ọbụla nọ online kịta ya mana ọmụ na dibe
No more than this on life. Manezo, Because so no gini, ofe alaji ka na atule efi. The end of onye ọbụla kwụba aka ya ọtọ ma gwa nwoke ma ọ bụ nwaanyị ibe eziokwu. Manezo. So mkpụrụ aka ọtọ ka ejikwa na-aga. Maka na onwe onye na-amacha ha ncha ahụ. Manezo, mba ada amacha nna. Onye bụ ihe na-egbu ụfọdụ nkarị onye ka. Manezo. Ọ bụ na ịma na-akpọrọ gị etu esi kpọọ n'ọrụ kpọọ n'ọrụ. Onwe ka o si gbado n'akpịrị kpọọ gị, onwe ka o si gbado gị n'akpịrị kpọọ m. Ihe anyị nọ bụ ka anyị na-emuvu ihe forward ka ọ na-adịrị nwoke mma na-adịrị nwaanyị na mma. Ọ gbasa ọsịa nna ọ gwụchakwa. Manezo. Onwe nke dị njọ na-eme kpọọ m na-akụ sị m ife a na ọ dịkwa na against. Manezo. Onwe nke ọ dị ile ma kpọọ gị. Agụ ọ ga-abalị o ka ị na-eme ga-agazi. Ya gazie o. Ọ grace o anyị nọ n'ọlụ nsị ka m kwụ elu gị. Mgbara emesịa ka anyị kwuo. Ya gazie. Agụ na-abọ. Ngwa bubu onye. Dobe afọ ka egbuo gị ọkụ. Akwa unu fọrọ ekpọrọ live today. Dọọ mpa. Ọrọ na phone. I want so many Ndi Igbo. My pastors, Reverend Father carry. I don't discriminate anybody. Buronyoka biatu anenyere ndoka. I will welcome you. Ibronyo Omenala biatu anenyere ndoka. Welcome you. I welcome everybody. I welcome everybody. But the only thing I stand on, you cannot intimidate me. You cannot force me to do what is wrong. I always stand on the truth, and that truth shall I remain. Man, even now, here na gwa nya biri ga-ebiri na ntị. Ishi akwa this video. Ịma na ị chọrọ ime omenala. Ọ dị iche na ịgwọ ọgwụ. Ike ime omenala ịkpa na akpa n'ọfọ. Jee ebe nna gị ije na-ịrụ agwụ nsị gị. Ịrụ agwụ isi na ọ bụ na ndebe nna gị aka ije na n'obi gị jee rụọ agwụ nsị gị. Ije ebe a dọtuo onye ụwa gị. Eche ịkpọ ndị mmiri jee kpọkọ adebebe nna gị. Na-ejebe nna gị eje eme. Unu ebuzi n'ihe unu ebukọsi jedebe mbọ mmadụ si na doye rụọ agwụ nsị be mmadụ. Rụọ onye ụwa be mmadụ tenanti na-ayọ ka onye gị ego ka ekata ihe esi na-ayọ ebe ị na-akpọ ya chi gị bụ tenanti be mmadụ ịma na ọmụọ n'ọma idebere ebe mmadụ ọ na-agbazi onwezie ka esi gbuo mụ dibịa asịrị gbuo anụ ọkụ ịma na ọ na-enye ọbara ihe niile na-abịa onye siekwa ha ọbara ụna ama na ya aba ajọ nri na o nwere ndị chi ha ya na-ala ike ka ha na mmụọ ọzọ na-erikọ nri mana ọ na-amaghị ọ na-agabeghị fa in spiritual realm wee ghata o nwere ndị agụsị ya na-ala ike ka ha na mmụọ ọzọ na-erikọ nri mana dibịa ahụ idebere na be ya egbuo anụ gbuoro agwụ fesasị ọbara mmụọ niile n'ebe a ọnya bụ na ọ na-eri ajọ nri ọ bụ na iso na ndị ahụ chi ha na ya na-ala ike ụdị ya ife ihe na-ekwusisi iji rụcha agwụ na ịghọtazi ihe na-eme ụzọ kpọchisie ka esi dọtụcha onye ụwa gị na everywhere akpọchisiri ife si na chi eme share m video agwa m ụnụ na mma agba afa today consultation free of charge throughout today niile na month ya bụ month agọziri agọzi nyere gị month ya bụ month ihe ejinye testimony ma gị mara amara na ọrụ ọbụla arụ ọrụ since December wee bata January wee ruo na ifubeghị ufuru eni si ebe ahụ pụọ na akụkọ mma ngozi na ndị ya dị ka a na-akọzi
ịma na nkakwụ gba ahụ bụrụ ebini mmụọ o si na nkakwụ pụọ. Biko share this message enidere m enidere m 5 widows. Enidere m 5 widows m may help na house rent. Share this video ka ọ gara viral. 5 widows m chọrọ help. I want to support 5 widows. House rent. Ndị di ha hapụrụ ụmụazị wee nwụrụ wee nọrọ n'ụdị ọnọdụ ya Nigeria nọ scarcity of money. Eji 4,000 were 10,000. Biko widows 5 ka m neediri the account number drop ọrọ m with your phone number. Atụkwana asị maka ịtụ asị ya we verify before giving the money out.